ejidere m di m na enyi ya nwaanyị ebe fa na-esi ibongi na washroom m o. na toilet ebe anyị na-asa arụ. Una anụnugo ode. This lady sị m na dia na-eje ọla according to the husband ka a jidelie ka ọ na-akọrị ya ihe a na enyi ya nwaanyị bụ ex ya fụrụ ya n'ụzọ wee yọbịa si ya biko ya nụkwanụ di yes mana die ada enyeju ya ibongi afọ and na ọ na-afị ya arụ na-afị ya ezigbote arụ ijekwuru nwoke ọzọ je yipụrụ ya akwa na ọdugo used to nyanwa ya biko ka o see nye ibongi. Ọ maka ajụjụ njụrụ bọsị ịghọta na wee yọba die die si ya mba na alụgo nwaanyị na ya chọrọ ife ga-abịa n'etiti ya na nwunye ọ na-ayụ ya si ya biko na fa ga-adụ kafu ya biko ọ sị bụ na nwoke ka ya bụrụ ịmago na yọkatị ya fịakatị ya aka according to the husband. Die wee kwalụ ha wee jee na họteelụ wee kwụ ụgwọ họteelụ fana bọsị sie nke bọsị afọ anọ dịkela akpọ ọnya feje họteelụ jesie ọ sị m mgbe ụfọdụ according to die na ọdịledi na-akwụ ụgwọ họteelụ ebe fa na-esi ibongi na ọdịledi na-akwụ ụgwọ ọ na-agakwa mana ihe a na-aga na ya mindịra na ya marakwa maka ya o na ya bịa nara suspect die according to die oluo one day ha wee bido wee fụba faces nyama ya die bido fụba faces ọ maalụ na họteelụ afọ wee si the woman na ya chọrọzi na ofu mbọsị kịta ofu onye ejekọlụ nwunye o wee mebisieli ya ife na ya chọrọ diledi wee yọbịa yọkatị o wee si oke na di na-alụ ọlụ na-agbasa 3 o'clock na ya gwa na-alụ ọlụ na-agbasa 5:30 bifo onye analụtebie mgbe ụfọdụ ọ na-akụ after 6 ọ na-eje to 7 ịghọtago so di wee si ya na ọ bụrụ na ọ ga-ekwe na-abịa na bie ịghọta na bifo nwunye ya bata na fesesi gị ibongi onye ọbụla ejebela onwe di woman wee kwala ha wee bido wee bịaba bie ụmụ nwoke ụfọdụ ọ sị m mana die ka the lady bịara bie wee si akafa jee na bed ya na nwunye ese ibongi die jụ si na nke a ama mme na ife die ji wee jụ na ọ sị ya na ya chọrọ ka nọmba 1 beshit rọmpụlụ nọmba 2 na ya chọrọ ka bedroom ya chenjie ọdọ bikos na onye ọbụla nwee ọdọ nke ya na o nwere ike ya na ya na-abụ n'ọba ebe afọ nwunye ya suspect ba na ya chọrọ nwunye ya tọzisi ebe edijebe ọlụ ọbata ọfụ na atọzigiriri ya so di wee sị na ya chọrọ fana abụọ wee decide ya wee sị ka ha sebezie dị ibongi na washroom ọ ga-abụ ha sesie ịghọta na facha ịsa arụ fasa onwe fa chọrọ ime ka ha mee na fa nwee shawa edozi na ọfụma masị anya taa so fana abụọ na-emezi dọgụ na ahụ n'azụ ka o si were ewelụ n'azụ ka di esi were ewelụ mgbe ọbụla so fa na-eme ọ na-aga anọgide ndị neba ọfụma n'ife na-eme nọ na asị gị agbata obi onye bụ nwanne ya ịbata gị na ndị mmadụ bili try to greet them try to talk to them at least ọ bụgodu na ị nwere efe asịrị na-ekene fa so ya na di wee na-ese ese neba wee gwa ya wee si ya na o nwere nwaanyị na-abata bie exactly ya na di na-ese abata mgbe ụfọdụ di abata before wee bata ịghọtago ya gbalụ nwaanyị afọ na ya dụshọ na o nwere ife na-aga n'etiti ya na di so ka ọ gwasịrị ya ya anata ịmagolu cheki ebie na o nwere ife afọ ya dozisi ebe edi ya bata ọdụkwa etu ọdụ pala adụkwa etu ọdụ na o nwere ife ya suspect di ụgbọala gwakwa ya sị ya na ya na-agwa ya eziokwu na ya dụshọ ife ya na-ekwu ya jee gote kamera ka o tinye ya wee jee gote kamera wee titi na palọ chekwa na ọ na palọ ma ọ na rum ya ka fa nọ were si ibongi ya funuru ofe na rum ya na-afụsa ọkpa mmadụ na palọ so ya wee nọgide wee chebe kedu ebe ọkpa na-ada agaba o wee bụ na direct to their washroom ya wee wezelu detin wee tii na washroom wee kapụchọzie die detin wee jidezie die na nwaanyị wee bụrụ na kwa efifie na fesere bụ na o nwere ife ji ha fa bịa see ibongi fa sesie fana fa bịa see ibongi fa sesie fana mana fa ada agakwa na ebe na room fa so ka nwere na evidence ya wee kpọ die wee jụba die wee bido wee yọbasị ya biko n'ọkwa the lady yọrọ ya biko zie n'ọkwa ex ya yọlụgbede ya sị ya na ya ga-edivorce ya na ya chọrọ
ya kwakuo onwe ya ọfụma ka ya je weta divorce paper ka ọ sign ya. Ọ na-ayọ na ya chọọ dị na ọnyaghara ya jewelu ga-je weta divorce paper na-efil ya fil kete ya hapụ ya n'elu tebụl pụọ. Ịghọta na di ya wee mela ọsọ wee nababe nne ya wee luo wee jiri aka rịpọtụ onwe ife ya mere kọlụ ndị be nne ya ife ya mere ya kọlụ mama nya nwa ife ya mere mama ya wee kpọọ ya ya wee napa wee luo mama ya na papa ya wee yọpịa sị na nwoke ebekwe na akwa ka ọ bịa na-ayọ gị biko gị gbagharịa anya asịfa na nke ha ma mme na nke ha ma mme ndị befe na-ayọ nya asịfa na ị nwere ike ime ya ayọsị anya kpọọ nya sị ha na ya ekwe ya ma ịwa na otu ịmagolu ya gbara ife ndị befe gwalụ die ịghọta na die natakwa na-ayọ bifo nya anata udusiga ebe niile na-ayọ sị napụ na enwere respect for ha ya kalịsị kafasebe dị ibọ gị n'ime rum na ekwere kafase na bed na o kwesịrị na ya na respect ya na o kwesịrị na ya mụrụ mana ọkwana ka anyela aka ịmagolu na-ayọ na eghe dị ọnụ ya na-efil fọm ya na efil ọsị m nne after 2 weeks na etu ka asị wee nọrọ moto daa vu moto bata ọsị m nne ya agbapụga jee n'anya ọbụla charachara moto ọfụ onye patalụ moto wee kwụsị wee sị na ya na-achọ Mrs. onye nwa ọbụla nọ nyanwa ọchịlike chinye si a na di esi anya jidegodo nke ya na-abịa ya sị ya nke anya jidegodo nke na-etope akwụkwọ o nyerie ọ bụrụ na moto do n'afịa moto ọfụ charachara ọsị m nne ike kwụlụ ọtọ gwia ike ụdị ya ka ọnya bebe akwa anya mụba m ya bugodo ụzọ ṅụrịba wee cheta na ọdụkwa ka di ya nọ wee kwụsịkwa wee cheta oke na di ya nọrọ ya wee ṅụrịba ya wee ṅụrịsịa wee fikọkwa irie maka na di ya na-abata ọsị m dis man wee ya abata wee golu flawa wee golu perfume wee golu so many things wee bata ịrasị nwaanyị ọma biko ziri gị gbaghalụ m na m bụ ọkwanụ maka hapụ na dis marriage osikwa nke ọpụọ nke a agolu na-ayọ ọnụ yọgidezie ọsị m nna na moto gbara ya isi koilu ọsị m ya wee kwela wee gbaghalụ die ọsị m na die dusisi ali na-ayọ na ya ma mmezie and na ya dụ sure na die na that woman approach dị na ọ bụrụ die ya dụ sure na ọ bụ na ọ bụrụ that woman approach dị na ọ nwere ike ikwe ka fasa enye n'elu bed sọsọgodo na fesere n'elu bed is a big respect to nyawa kwa ịghọtago na ọ maka ndị mmadụ na-egwe ya ịmago onu so and na mami ya fa ayọgie too much ma papi ya wee kwalụ ka egiziri moto ọsị bụ nne mana ife ji wee wetara anyị dị story bụ na n'eziokwu na di ayọsi gị ebikonye ekwela mana ya still adọrọ comfortable ya agbaghalụgo dị trulio mana ya ka nwee fear about that woman ya wee na-eche ọnya jee gwa the woman ife the woman mee ya gwa die na ya chọọ ka aje gwa die ife ome ka anya die wee do na arụ ya ọsị a na o nwekwa ike ịgbasa marriage ya sị ọ ga-agbasa ya gbasa after all na onwe obele ife fọrọ ma ọ gbasa nke gị nwa obele ife fọrọ ma ọ gbasa nke gị ị na-achọzi ka a hapụzi anya ka ọ chọkwa nwoke ọzọ gwanyị na ọ na-anụ di kedu ife ime na ya kwere na ya ga-eje gwa ya ọsịmdie na-abịa ọsịmdie na-asị ya na ya nakwa na-asị gị agwa na die ka ị wee protect the woman no ka ị wee protect image nke nyanwa ya ma na ya lụrụ ana ka nwa adaka mana ọ bụrụ na ịgwa di kịta isi na ya na di gị melụ ya bụ ife na di nwere ike wo iwo cheburie n'ụzọ ma ofu ife mee ndị ama ibie mana nyanwa ndị ama ndụ satisfy or kwelu that na famansizi ma ọ bụ na emere one or two to that woman ya ga-agbazi ya nkịtị ọbata bịa esesie ibongi na like that na ebe ọbụla onye nwa approach die na o nwere ike approach kwu again with another strategy die na-arịa ịghọtara na ndị befe na-asị anya ga-enu die ntị na ọ bụrụkwa na onwe ife die ga-eme emi ama enye kama na ịmago onu ya chọọ protect the husband very well tikwelu moto oge orie ya wee sị ka ya gbara ife ndị mmadụ nọ kedu ife ọdụ unu ka ọnya mee ọnya hapụ nnọọ that woman like that ọdụ unu ka ọ ma ntigheta azụ na ya gbara badi ọ na-achị protect ọ ga-abụ ka fasekwelu na-eje o do na ife okwu make sense because na the man might come for him but sokwu na ya chọrọ ka onwe ife melu die but still na ya dụrọ comfortable na ya nwa dụrọ relax na obi ekwere ezu ike kedu ife ọdụ unu ka ọnya mee ọnya jee gwa the woman ka ọnya just chie the woman warning ka ọnya mee gịnị kedu ife ọdụ unu ka ọnya mee this man nne akwifere ife a ikwu nnekwute point donia agadaga point donia that woman might come with another strategy man jidezi fafe edibekwe di bongi yes all the possible then that woman ọ bụ na ịgwa die ime come for your husband
ka ọ chụsịalụ nwunye or something. Yes, it's possible. Ịnụgide na nwoke mmadụ na-aga moto apịa nye enye ngwa napụbagidigo o mee nye ofufe o ịghọtago. Yes, ọ dị very possible. Mana your fear too is considerate. Like your fear too is there. I understand where you're coming from. Now, keke si eme ife a now. Keke si eme ife a. Ife menu bụ na ebe iji di video ịghọta na jee welu di video ka ijekwulu di woman wesịa na posi ọbụla ịfụkwa anya na di gị again n'ụwa. Number one, na ị ga-esendili ya die. Isendisiali ya die, iwe tinyezie enye n'iru akwa, etinyekwana ọtọ mmadụ n'iru akwa. I'm just saying, just ka iwe yie enye ụjọ ka o wee nwee ike stay away from your husband. Ịghọta na just ka iwe yie enye jisi anọkwa basafụ na ị ga-upload. In fact, na ị ga-edobe video forever in this world wee chebilie bọsọ ọzọ ị ga-afụkwa n'akụkụ di gị again. Ọkwa ịghọtago, because ife anaghị ga-edent your husband image, dentkwa that woman. O nwere ka ọ skatakwa marriage. Eziokwu na o deserve ma ọ skata marriage because na onye nwa bidolie, but still. Mana ebe ịgbaghalụgo di gị decide na ị ga-agbaghara ya, then let go. Ife o kwuru make sense. If ikwuru make sense, enwere possibility of di nke ịghọta na, but ike gwụrụ. This is the only thing nwere ike ịgwa gị. But remember, I repeat again, etekwana ọtọ mmadụ n'iru akwụkwọ. Ọdadụ mma maka ụmụ ya. Kwa ịghọtago, ọbụgodu na nwaanyị afọ lụrụ ana, ụmụ ya alụrụ ana, ị ga-edent image ha forever. Biko, ọdadụ oke. Kwa ịghọta ebe na-eje. Mana ife a bụ ife ị ga-agwa ya ka o wee nwee ike stay away from your husband ma ọ bụrụ na ọ ga-ekwe gị. Ụmụnne m tii na ọnụ n'okwu a, kedu ife ọdụ ụnụ ka ọnya mee? Ndị be anyị, daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.